Family one nanny. Ọbala nwanne anyị nwoke. Ọmannani. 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 Anyị ga-emekwanụ. Nsogbu. Ya na ndị ezi udo na-esiela anya ọ bụrụ nwanne m nwaanyị ofu mkpụrụ anya ji isi ụgwọ. Hey! Nke aka ya kwụsị arụ. Nke aka ya kwụsị afụdebe. Obirike. Mwa ba ya ka dego n'obi. Achọ ka nwebe eze si n'obodo a wepụ. Onye aba ajọ nwoke achọ ka ọ pụọ n'obodo a. Nwanne va ka egbulu. Bụ ndị ụmụ nkakwu. Emetụrụ ọfa n'arụ. Mụ bụ oloka. Dịka ichie. Si na ya je, anyị bụ nwanne bụ ọzọ. Ọkwa gọọmenti. Bịa, ngwa. Jee na be Obidike. Bụrụ onye ọbịa. Ụta m ya ebe a. Igwe na-agwa. Anyị bịara ka anyị mara ma obodo anyị a ma udomọdụkwu ya. Brother. Akụkọ eju chaja. Mmadụ adịghị eri ya. Pụtara ụzọ. Brother. Akụkọ eju chaja. Mmadụ adịghị eri ya. Ụmụ nkakwa eburu ya. Nke akaligo. Obidike na ndị otu ewu egwu oyi nwoke. Ị gaghị egbu nwa m. Mụ na gị nwere ofu ọbara. Wesikwe ka babugwe m nwa bụ ndulue. Igwe si ka m gwa gị na onye afọ ka ọ bụrụ n'obi eze. Onye a na-akpọ nwa bụ eze. Onyenwa bụ Gabriel ka nwanne Gabriel ka oyi ya nwoke amalụ m. Kedu ife hapụ m. Abụghị m onye iche na mbụ. Ọbara ya eru. Onye chọọ ebe enye onu. Asị m na ọbara ya eru. Obidike bụ nwanne ya nwoke ma alụ bụ onye a na-ezeze n'obodo a bụ onye egbu nwanne ya nwaanyị. Ọ ya wekwado eti nwe si egbu. Ebube. Gbachara m. Asị gị gbachara m. Asị gị naba. Ejudo. Emmanuel Michael. This is Senator. Nne ya gwara m na ọ bụ eke si chọọ anya bụrụ ya si la ụda na ịnọ wekwa ya kpochapụ ya ọfụma na-eme ka ibe na aka nakwa na dee Akụde na-akwado akwamozu a n'ụdị pụrụ iche. O si n'ụgbọelu ka a ga-eji wee bunata ozu. Lotekwe maka ihe akwanyere ụkọchukwu anyị n'ụgbọala ya. Ọnụbọgụ. Ada akọbi akọ ya akọbi. Onye ọbụla ga-anwụ na ala ga-asị ya nwụkwụ ụdị ọnwụ nne m. Kama na ndụ ọ ya efere elu n'ọnwụ. N'ụwa kịta ọmụ na bụsị nna. Na onwere onye ga-anwa anwa. Tenwekwaghị onwere onye ga-anwa anwa. Kpatụ ofu mkpụrụ anị aka mepụtara ya n'ịnọ. Isi na ga-eji wee kwa nna. onye msidewe ga-akpati ozu 120,000. Sọta akpati ozu 120,000. Onye ka ọ ga-adị? Nkeji ole ele nne ma ga-eti ya akpati ọnwụ.
nwunye Akụde si ka m bịa lotelu gị ga-echefukwana ibupụta efere ahụ eji akụnye ego. 600,000 nnama ndị egwu sọ dee ihe m si gị dee ọ na-akpa ego ga-esi pụta. akwa nụ nwanne m nwoke oge n'ibe atụ onye n'elu tam onye nke agụ ya cham atụ ya ba cham onye nke ọzọ agụ ya cham. Ọnụbọgụ. ọ gwara gị alụlụ nwa mma ka ị bụrụ ego elekwanụ gị anya papa a nọọsụ kịta ọ ngabụzi di gị ngabụzi di gị si efu ata ata ka mgbe elekwanụ gị anya ọfụma. Eriri mkpụrụ a na-ene ọnwa anyị nwere Ọnụbọgụ. Pachapụ ya bịa m. Ara m si ejebe okwe n'igwe. Ọra m si ejebe. emekwana mgbe ị ga-anwụ ụgbọelu ịtọ ka m ga-akpọta e wee buo onye gị n'elu ụgbọelu ịtọ ofu na aga n'ilu ndị du egbe soro ya. ụda dị onye ka mma na-elezi wee bụrụ ọ bụ ya bụ ebe anyị ejebe gwanụ gị ọfụma Chebiri ejije a
My name is Gabriel Nelson. I'm looking for my father's house here in the village. I'm looking for my father's house. Can you help me locate my father's house? Thank you for rescuing me. Tinelo! Bia. Ano mo? Mo tolo abuki oso. Wa bata eba. O di ka abuki mo yo na so aso. Mmụọ. Yeah. Mmụọ ndị obodo ya. Cholia. Ne ya gine o mo ifo na so, ma mi fo na so aso. Ne, o di ki gine akpagodo. Gine akpa o. Ah, so come. Bịa. Yeah, come. My name is Gabriel Nelson. Gabriel. Nelson, yeah. Gabriel Nelson. Yes. Ọ sị na ahụ ya bụ Gabriel Nelson. Gabriel Nelson onye gịnị bụ Gabriel Nelson? Ah, mmadụ nọ. Ịbịakwa onye be anyị na-aza ndịrị afa. Easy. Onye be anyị na-aza ndịrị afa. Easy. Ma onye abụkwa onye be anyị. I'm looking for my father's house in this village. Na ọ na-achebe nne ya n'obodo anyị akwa. Came all the way from the city. Benni ya? N'obodo anyị. Benni ọrụ obodo oyibo. Onye be anyị dị na ya ebe a bụkwa benni ya. Ịfọfọ na ka ọ dị. Otu aka ndị be anyị na-adị. Ka ị sekwuru otu a. Osage nna bịa jugodo onye na-abịa tuji bịa jụọ ndị imegide ike ahụgo bịa jugodo ya biko onye na-akụ ha gị bụzi onye onye anyị hụrụ n'ezi ọnụkwụ nwa na-azụrụ ọdụ m na-egbu maka mfụ na mmadụ na-abatafụ esi na onye dị ka ịbụ nwa m Chinelo onyezi Chinelo ndị be ụfọdụ ile amakwọ m gị nwa m esi ga efe ị na-achọzi mmanwụ onye anyị hụrụ ndụ dịka onyezi onye sị na ọ na-achọ be Gabriel Nancy Gabriel Nancy nwa m
jụọ ya ọfụma n'obodo anyị ya taa anyị lakwa azụ ụdị afọ a nne m anyị na-enwere ebe mgbe eke mgbe oyi mgbe afọ afọ wanụ m anya nwa m biko ụzọ unu si ka ntapụ ọkpụ unu biko si unu ebutela m alụ na agadi ma ka mma na ebe ahụ na-abịa na-asụrụ m ife na nwa isi a n'ọdụ ya. What's she saying then? She said she doesn't know the place. Oh, Jesus Christ. Kiki go to Biko gabanụ. So what do we do then? Let's discuss it. Chinelo. Gabanụ biko. Ị ma na ọgụ nwa bute ife niile a na ne ya. Ọgụ nwa sị ga akpọta ya kwa ya. Ọkwa isi ga akpọta ya ebe a. Budododo akpa. Ya budododo akpa. Budododo akpa. Ọkwa nsị gị rapịa ka mmụọ pịa nwaanyị na-abụki. Isi ka akpọta ya ka akpọta na-ebefa befa na-ebefa. Ọmmịa bụ ife a. Ọmmịa bụ ife a. Get a meow. Can you love a call back at that? What's he saying? Nothing. Where are we going to? Let's discuss it. Ela bụ okwu. Na-aganụ. Gabanụ. Abanye nke nne sigara bịara aka ọsụnọ nne m. Nne m onye do. Ọkwa nwa na-adịkwuru m na-adị nwa. Na-ebu otu abatakwa na be m. Ebe ọ bụ otu odede ife a. Na-asị na-ebe ka fa chikwa biko. M na-ejikwa isi wee bulo. Isi gị na ike akwụkwọ be m. Mama akwụ. Ike agwụkwọ m. Emuwa. Na Chijirigo. Anyị afụbekwa ebe ka a ga-esi wee fụ befa. Ife ọfụ na Chijirigo. Ka ebe anyị ga-eme. Ebe ka esi wee fụ ndị. Sorry. No problem. Ebe ka a ga-esi dị wee fụ befa. Ọ bụ ịta ka emelụ. Bekwalụ gị ọzọ kwakwa. Chinelo mekwalụ gị ọzọ gwara nke mmele emefu na Chijirigo isi mekwalụ gị. Biko, ịma na m bụ nwaanyị. Ndị be anyị ekwe ka mụ na ya elinata. Ekwenunu. Ka nnabanụ. Ndị be anyị ga na-enekwa anya m. Biko, achọrọ m ka ị kpọrọ ya n'ọwa be gị. Echi, mma abịa echi. Kpọlọ ya na. Biko. Kpọlọ aboki naba. Akpọzụna ya aboki. Ọ bụla aboki. Kete mụ na ya ga na-ekwukwanụ nna Chinelo onwe efo ya bụ ikwue. Onye amakwa ezi. Ọkwa na enyemaka ka anyị na-enyere ya ife a. Ka ebe mụ na ya ga na-ekwukwanụ ka ife a gị na-akpa gị gịnị ka mụ na ya na-asụkwanụ. Ilukwana. Ọ na-ekwu. Na-eme ya. Ị na-efe aka otu a. Ọ chọrọ na ị na-abagharị ya mba. Ọ ife ya na-ekwu n'ụnụ Chinelo. Ọ na-ekwu mụ. Na-eme ya.
Menali ọghọta. Otu. You're dancing. Yeah, I'm dancing. No. You dance. I'll follow this side. Oh, yeah, tomorrow. Yeah, I'll come tomorrow. Tomorrow. I'll come and see you tomorrow. Nne. Ka akọọlụ gị ife mee. Kọọlụ m daa. Ebukwala otu. Mụ na Chioma so ka anyị je gote ife. Ewepụta n'ezi. Wefu nwoke wa. Ife oyi. Ada afụ ọkụ ugogbe anya. Ada afụ anya. Ada afụ maka oyi n'ọpa. Onwa dị ka a na-afụ anya. Nwanne ya wee sị Chioma chekwa m. Onye a osikwa n'obodo a. Sị m na ọma akwụkwọ a. When they are there, I will say, I'm more of a can email. Ejikwana aka na ọ bụghị onye nkuzi. Onye nkuzi? Ọ bụrụ onye nkuzi. Onye amaka ndị nkuzi jeje. Ife yoyi, ada afụ anya, ada afọ bịa esi na onye nkuzi. Ọ gịnị na-eme n'obodo nke a? Chukwu na anọkwa nge n'aka. Egotekwa ọmụmụ amasị ife n'obodo anyị. Nkwa m ụdị nyere ihe nke a nwere ike ebukwara mmadụ. Nne pụta ọkụ dị ka ya na ka ndị kọkwalụ nne m. Ngwa Ndị obodo a na-atụzikwa m. Ote ya ka anyị nabata. Ka nyere Ya tato. No queremos botarle ya. Ya gbajie. Onye ka ndị bekee maka echi. Ị ka ata echi. Ị ya ata echi adọ ọzọ. So, ihe dị nke a. What is it for? A na-ekwu ife ọzọ, onye a na-ekwu ife ọzọ. Ịma ife bụ taa na-atụ nụnụ. Eze ele okwu ule o. Okay, you mean brush? Tattoo.
You would have said that before now. I have my. Let me grab. I have my own. You don't use the kind of thing. You don't use it. Let me bring my own. I'm coming. Because my game. And the man to new before. Now you tell it that open it up what yellow one. Open it up what yellow one new. This is what we use now. We don't use that kind of. You can see. You will like it too. Oh no. You like it. It's good though. You see it. You like it? This is what we use in the city now. We don't use this kind of thing. Look at it. It's right. For one of mine. Now, if you are so aqua, kid, you were not that. It's fine. We use it in the city. You will like it. I bet you get to spot on. You like it? Unamana not over here. You can have it. Just take your own. Have it. You like it? That's what we use in the city now. You like it? Just enjoy yourself. Ina Paula. No to Kiana. Mbam gadi go no to Kiana. Kekepuna. Kemgbe nwa idele ebe a nọkọtara m n'abalị gburugburu kịta akwa otu eti gburugburu aba gị akwa ebe ka ọ dị ya bụrụ ezi Ata ka nwoke mara na-ata kemgbe a ebe ka Look at what somebody just died. Cloaked on a tree. Just, is it not foolishness? This is foolishness. We're gonna have to remove it. No, it doesn't just do anything here. Let me remove it. Do the right way. No, you don't understand. People are stupid. Hey! No one was in Naifa. Kibu Iluku. Hey! No, it's not that. You just understand. Hey! You can imagine people dying. Hey! I'm up to can see where You just imagine, just tie wrap on a tree. It's not good. Let's remove it. I think if you like it, Gabe, ife nji wee kpọọ gị abụrụ m ife ọzọ. Ndị be anyị sị na ọ bụ na mmehie adịrọ na mgbaghara ya adịrọ. Mana nwa ife ntị ka m jụgana gị Gabe, ama m onye ịbụ. O doo m anya na unu nwe alakụba. Alakụba unu
iweda kwa ala kubunu ima wewe na ukwu agwụ nna anyị fa ebe akide ya saa ya onye obodo okpoko gị nnekwu na mma m ka okpo ka m gwa gị ife nyi wee sị ka m kpọọ gị wee gwa gị okwu a bụ mbọsị ọzọ ya eme ya kọ ya mbụ jikwa onye ọbụla bi okilikili ebe onye mbụ ị ga-agba onye mbụ ka m kwukwe ka ụmụ ife amị mbọsị ọzọ ị na-ekwe m n'isi ka oti ma ị na-ekwe m n'isi ka oti gị ma mana ka ọ mekwa ọzọ. Are we going out? Where are we going to? Ọsị nna gị mụ nọ na Ọ bụrụ ife ị na-ekwu enwekwu isi ịrapụ ka m gabala onwe m anya n'ọlụ ka m maka na ife ị na-achọ ịgwa m. ọ bụ na obiko ihe ọnụnụ maka onye mee nwe ife anya ya ọnụ biko anụrụkwa m anọrọ naanị ọmụ na onye nọ na agbasikwara m ife ọzọ give Which side are we going to? Kepo. I thought we were going out. Give Kepo. Namdu God na ide yeso kwa gu na me ibeke Kepo. It tamalu. Kepo. Oh yala. Kepo. Chinelo. Asa kedu? Ọ gịnị? Kebunu na-eje? Ana m edupu edu. Ọ bịa baa anyị na-edu. Oh, ọ bịa na nke unu. Nne ọkwa n'ife a nna agwa gị eli mgbe. Ife ị na-agwa m dịka gịnị? Nne ahụrụ gị n'anya. Kweta m na m fụrụ gị n'anya. Nkwetazi anyị gịnịzi? O nwere okorobịa dịka m n'obodo anyị a. Hapụ ke n'ife a, hapụ ife a. Na-eneke n'obodo anyị a niile. Ụmụ nkakwu niile o nwere okorobịa dịka m na-akọ. Ife nna agwa gị bụ ka ị kweta m. Nkwetazi na gịnị mezi? Afụrụ gị n'anya. Ụdị nkweta m ma ekwetazi. Ihe na-atọ ha ba m ntị. Gwa m ihe ị chọrọ ịgwa m. Nne bịa na ihe m na-agwa gị. Gwa na anyị niile bụ nke nna m. Ife niile bụ ibe ya elu ya aka. Ị nabatara anụ m. Ọ bụrụ ihe ị na-agwa m bụ ihe dị mma. Gwa m ihe ị chọrọ ịgwa m ka nnaba. Chi na-eduzi edu. Ife m na-agwa gị bụ na m chọrọ ịgwa Ife m chọrọ ịgwa gị bụ na m fụrụ gị n'anya. Achọrọ m ịnụ gị dịka ị chọrọ ịnụ ahụrụ gị na achọrọ m ka ị bụrụ nwunye m. Ka m bụrụ nwunye gị. Ịma omenala. Gaa hụ ndị be anyị anya. Eziokwu na m ma omenala. Mana ọ dị mma ka ikwetagodu m. Ikweta m. Gakwuru nna m ka gị na ya sụọ ụ na-akpọ ọfụma. Ịma omenala. Abagokwa m o. Chinelo.
nwoke ike mmọnwụ nwoke ike nkịta gbụrụ agbụ na-agba ụja ozu ebu n'isi utu a na-ekeni ọgbọtọ mmanya aka na akpa kedu nke ị na-agakwa ka onye akpụ ya na-elere oke obi adịrọ m mma ọgịnị ọnwa onye ga-ebi isi ị ma na ndulue fere mụ bụ obi dịka aka n'isi wee dubata onye m bịara mbịa n'obodo a na-agwara m agwa ndulue nke anyị ma ndulue enu nwanne Nkechi ifugogwo inugwogwo ya ọ gịnị bụ iwu ya ọ dị mma ndulue ka m chọfụ ya jebe na-aga nwoke ike na-aga na anyị n'azụ nwoke ike ife ọbụla apụta na akpọ anyị ọgbọtọ mmanya aka na akpa ọkwụnụ mana ọbịa ji nke afọ a n'obidogo ọ sịkwa m ugwu unu na onye ọbụla bụ onye ọbịa ya na ọnụ ime ụlọ ya apụtakwa na olu obodo ga-enụ ntị igwe si m zie unu ọkwụnụ mana ọbịa ji nke afọ a n'olugokwo ọ sịkwa m ugwu unu na onye ọbụla bụ onye ọbịa ya apụtakwa na obodo ga-enụ ntị igwe si mụ zie unu ọ bụrụ mana ọbịa ji nke afọ a n'olugo onye ọbụla bụ onye ọbịa ya pụtakwa na Ị ka ha mụrụ ọkwa ụnyaahụ na mmemme ọfụ ji na-achọrọ ife onye ọbịa. Hei! Chimegbu m Gabriel. Gabriel. Mmejebe fawo. mụa nwere ife mekọta na mama nna ebe ahụ nke gara aga abịalụ m mana nke a kama nna m nne ya ife dị igbo okwu eme bụ ọgwana na m nke a na-eme mana nna ya adịghị ekwe ka anyị pụọ apụ nke bụ na nna ya adịghị ekwe dị mkpara ka gị ọ dịghị ekwe ka anyị pụọ apụ emeghara ya ọ sị gị nachi ya azụ na mụa ya nọkwa ebe ahụ ma abịakwa ife ahụ na-eme ife ahụ nna mpa unu na-eje mpaghara dị eji nwudu m mpaghara na-abụ nefe anya esi m azụ nọ pụọ ozugbo nna m ya echegide ọfụma ya mkpochie n'ụzọ mana mụa mma anọlie ebe ahụ ma ụmụ nwa ya eti iwu bụ na mma nọ ebe ahụ iwu mụ na nna m na-eme ike nna m mana mmadụ ekwe ekwe kama njẹ sisi anata n'asị nọ n'ọrụ
Lấy gì nó tập được ra. Đi được. Nóng mà nó bao nhiêu. Thôi nè. Cắm lại từ từ kia. Cắm lại từ từ kia cắm rồi. Đi ra kia. Gabe, biko ife njikwa wee maka mgbe ọbụla mbasị mbọ dịka gọrọma mara ife na-eme ife njikpochi ya ga-azụ wee na-agwa gị okwu a na-agwa gị ya bụrụ ma ife ọzọ ndị be anyị sị na onye were aka nri tinye nwata ife o were aka ekpe Gabe ọkwa nwanne echi ife isi na ya apụta ezi ọkwa nwanne echi na olugokwa biko apụtakwa n'ezi ma ị na-anụ ma ị da anụ biko ịpụtakwa ezi ife ọbụla ịfụ iwelụ aka m adị ọkwa ya maka iburu onye obodo a ibokwa onye obodo ahụ ifufe ọbụla ịfụkwa iwelụ ọkwa nwanne echi olugokwa elu ọgwụfe nsị ka m gwa gị maka ọ bụrụ ma a gwara ọ dịka na ọ ga-asị ọ gwakọrọ m n'ọnụ biko aka m na-ayọkwa olugo ọzọ nwanne echi biko Gabe biko that is just your problem. You come here, you sit me down, you talk, you start talking, talk. After talking the whole thing, you just go. I don't even understand what you are saying. Adeba, olu nwanne echi ikwu ife ikwu ọzọ. Olu nwanne echi ikwu ife ikwu ọzọ. You just come, you talk, you speak. I don't know whether you're singing or you're even talking. I don't know what you want to say. Ọ gara ugbo. Nya na ndulue na-esielu mụ bụ obi dịka anya wee fee m aka n'isi wee dubata onye mbịarambịa wee ribata ofeke n'obodo a na-agwara m ọ dị mma gwe ya ma ọ bụ na ọ bata na mụ sị na m ga-elebi ya enwe na ọnụ adaka ya gwatara m.
Nkechi! Ngwa check up talmo njabo onye mbịara mbịa. Kpọpụtara njabo feke. Ogini kwa kwa kuna. Bia ba isa na kwa kule ba ku. Ya ni na selanya. Egwa bara yana. You ever talk about that? Na bara muamu obizika. That here just change ofono na. Uko na ngo. Na kwa na church. Ni kwa magbu kwa na church. Ona ghọta asụsụ anyị, ọ na-aghọta Igbo. N'anya Nkechi, ọ na-anụ Igbo, ọ na-anụrụ asụsụ anyị nke a gbasara ya. Mana mmemesịa n'ihe ife. Negoro ka ọ dị ka elili eji aka nkụ. Nnekwu nke na-ekwu na chọọchị. Ị na-eji ala. Who is he? What is he saying? He looks. Is he a movie actor? Like chimpanzee? Who is he? Gamonte. Ina irala. Putanti go fuma. Oburu na nata. Aga ma kwagi. Ona na elemwe na ekoku mabili. Watch it. Chinelo. No. Kili fikiri na kano wila neme? Ono na bari kini? Nyama kakalo golia. Kili zuzu. Chinelo. Ode ma yadiba. Ngwa gemu nti Chinelo. Ife mbiali igwu n'obuna. Obulu na imechasia. Ofeji anyị na-akwado ime. Ọ bụ na emesịa afeji anyị na-eme. Nwoke anyị esi obodo a wee na. Unakwa? Nkechi. Nna anyị. Ka ebe ndụ lụọ nọ? Nna anyị ọ gara ugbo. Ọ gara ugbo? Oke ọ bụla ugbo. Pụapụ n'ọba ji ya ịma mfu ofu mkpụrụ ji. Ma ya dịba. Ọkwe na n'ife na-ekwu. Ọ nwere ntị ya nụrụ. Ekwusikwa m ka ọrịa m n'ọnụ. Ana m. Why were you running away? Why? Because he was dancing. He's angry with you. Angry with me? You have to go after the festival. Go to where? Your place. So where's my father's house? I don't know. See, I don't know your plans. Here is my village. Here is my father's house. He's even suspecting that you might even to Madime. Huh? Even do what? Pregnant somebody. You have to go. See, I'm not going anywhere. Coming to the issue of pregnancy, that's why I say that you people have low mentality. Huh? Yes, now you, like, how can you just funny? How can somebody just come all the way from city to just impregnate somebody in the village? You have you to can go. Imagine that. You have to go. I'm not going anywhere. Here is my father's house. He's my village.
Your father's house. Here is my village, yes. Yeah, your father's house. Yes. I'm not going anywhere. I'm going. You're going? Because of him? Because he was dancing? Huh? Na nke ndulue o nwere ndị bịara ebe a na-ajụ ese gị na ha bịara enụlụ gị Chike na ụmụnne ya yiri ego Chike achọrọ m ịnụ di achọrọ m Chike ọhụrụ m ya n'anya achọrọ m Chike nchọrọ Chike ife nna gwa ya uru ma ọkwa na ebe nwaanyị na-aga aga ọ nwere ndụ n'obi achọrọ m Chike Akalowoli, ama m na odichi a ga-efoli. Kịta ka anyị ezikọ ife anyị ji wee bụrụ ụmụ nkakwu. Zikọ kene na ife anyị ji bụrụ ụmụ nkakwu.